ndewo no arọfụ mmanụ ọ ya adịla anyị ncha mma n'ahụ anụnwa ihe niile ya ga ya agala onye ọbụla nke ọma ihe niile ya agala anyị nke ọfụma ihe a bụ ihe onyonyo nke izi na-eweta n'ahụ 2019 a nke ihe nchọrọ ikwu maka mkpebi ndị mmadụ na-emegasị n'ahụ ọfụ ka a na-akpọ New Year Resolution. Ọ na-alụ ọrụ kedu ndị ọ na-alụ mmadụ na-ekpebi na ha ya ebido ihe maọbụ na ha ya akwụsị ihe na-eme ya ha si na ha eme ma arọ na-eweta aka n'etiti ama maka ọ bụrụ dịka mụ na mkpebi ahụ ọfụ anaghị emekọ ọ na-abụ sicha na mma eme ya before na-eweta aka na ọnwa nke ịtọ bụ March edozigo m ihe nkwu so ma ihe mmụtago na ihe niile a bụ apụtara sị mma ebido ihe a maọbụ na mma akwụsị ihe a nye onwe gị ohere jiri nwayọọ na-abanye bido ihe ahụ ịchọrọ ebido maọbụ kwụsị ihe ahụ ịchọrọ ịkwụsị dịka ọ bụrụ mma amatụ ana m ekwu maka mma amatụ ọ bụla ị na-aṅụ mmanya ị na-aṅụ like ịnọla anị enwechapụ bọtụlụ 11 ṅụọ mgbe ka esi bido na Jenụwarị mma na-aṅụ ite naanị na-eweta aka Febụwarị ṅụba 8 abịawata aka na Maachị ṅụba 7 otu anụnwa ijiri nwayọọ ka ịfụ na ihe ị na-eme na oburu gị aka ijiri nwayọọ ịfụ na ya bụ ihe ibu n'obi na ihe emetụta ya ọfụma. Ihe ọzọ anyị nwere ike dị mkpa na ibido mebe na-arọ ọfụ anụ a bụ ị na-enetụta arụ anyị anya fụ na arụ sila anyị ike n'akụkụ ụwa nke a ndị mmadụ anaghị ejibe ụmụ ihe akpọrọ ihe afụ mmadụ ọ na-alụlụ ọlụ Jenụwarị ruo Disemba mee nje ụlọ ọgwụ jenere ma arụ iskwala ike omee nzu ike nke ndị Igbo na-akpọ holiday. Ọ na-adị mkpa ịlụkọta ọlụ inye onwe gị ezumike ihe dịka ofu izu maọbụ izu ụka abụọ ka arụ gị azụkwa ike nwetakwa onwe ọnya ka bụ mmadụ lụkọta ọlụ gbagakọtara ụzọ ọda nwụọ asị he onye a na-agbakwa mbọ kedu ihe mere onye a dịcha nwa okorobịa anụ ahụ sichara ike gị melie ọ na-adị mma ịkpachapụ anya neta onwe anyị anya so na-arọ ọfụ anụ a ka anyị kpachapụla ihe gbasara arụ isi anyị ike anya anyị tinye uchu na ị na-eneta onwe anyị anya then ọnwụkwa ihe ọzọ ihe dịkwa na aha ọhụụ abụrụ na n'iwu n'ihe ebido mebe ihe ọfụ enwere ụfọdụ ihe ọfụ gasị na-emegasị n'ahọ gara aga 2018 ụdị ihe a onye mara ihe anyị na-eme ya emeta ọfụma ijisi ike na-eme ya gbado mbọ na-emewanye ihe na maka ime ka anyị bụrụ anyị wepụta onwe anyị na ụdị kachasị mma ịghọta ọnwa obere ihe obogoro ihe pele ezigbo mpe ị na-emeta ọfụma tinye uchu na ya na-eme ya ịghọtago na-ekwu ka n'ogige anya maka ndị mmadụ nọ n'ogige gị ka ha si ha na-elikwa nri ha na-emekwa ọfụma wepụtalụ ndị mmadụ anya n'aha ọfụ anụ a nka ekwu maka ya maka ndị ihe ndọrọndọrọ ọchịchị na-abịa na ọnwa na-abịa ịmago ihe ya atụnyelu ihe na-abụcha ihe dị mkpa anyị kwesịrị iju onwe anyị ajụ n'ebarị anya n'ahụ anụ abanyere ọfụ kewa ihe ọzọ na-eme n'ahụ ọfụ ndị mmadụ na-eme ọtụtụ ihe bụ mana nke dị mkpa bụ iwepụta onwe gị dị na-enwe obi aṅụrị ọ bụrụ ọgwụ a ka ọ kacha njọ na bie ịghọtago ọ bụrụ ọgwụ a ka ihe isi ike tọrọ ute dị na bie ịghọta ihe kaba arụ na-emegasị ụmụ ihe a na-eme gị obi aṅụrị na mmadụ fụkwa gị ịfụ mmadụ n'ụzọ ekene gị eza jụọ onye ka o mee ịtọgo ọhịa bụla na ndụ na-aga aga ụwa na-atọ ụtọ ejidebezi n'iru n'ọbe gị ka ọ kacha njọ ọ dịkwa ka ọgwụgwọ ka ahụ n'ọnụ n'ihe onyonyo nke anụ a n'ihe onyonyo mmewetara unu ọzọ mmekwu maka ihe ndọrọndọrọ ọchịchị na-abịa na ọnwa na-abịa abịa ka anyị abụ ndị Naịjirịa ihe anyị ga-emenwuru onwe anyị ka anyị wee maa ka obodo anyị esue dị mma na site na ịtụnyelu onye obi anyị nabatalụ
onye ọ bụ n'uche nke anyị ka ọ ga-eme na obodo anyị dị mma. Mgbe oge ahụ lụzi, m ga-eme ihe onyonyo ọzọ ka ọ dị.